Okporo ụzọ dị kilomita 26 na ụmụ anọ bụ okporo ụzọ Amansea ntọkọ ndị Ukwuenu Awa Ufuma Road bụ nke agbapegoro maka ọhaneze na-agba na ya. Ya bụ okporo ụzọ bụ nke agbapere na nkenke mmemme dịgasị iche iche bụ nke e nyere ọrụ ngo na ya ma merube ịmalite ọrụ na ya site n'aka Gọvanọ Soludo n'ọnwa Septemba afọ 2022 ma bụrụ nke dị oke mkpa na mba a na-agba ime Anambra steeti ka ọ na-aga n'iru. Gọvanọ Soludo na ndị ya na ya iwe mee ya bụ njem kwụsịrị nkenke oge n'obodo dịgasị iche iche ebe okporo ụzọ ahụ gafere ma bụrụ ebe igwe mmadụ nupụtara wee were abụ egwu nakwa mmemme obi aṅụrị ndị ọzọ iji gosipụta obi aṅụrị ha wee nabata ya. Onye nta akụkọ anyị n'obi gọọmenti bụ Ejike Abana kọrọ akụkọ a ka o si gaa. Dịka Gọvanọ Soludo si wee kọwaa, ya bụ ọrụ eji n'aka bụ ọrụ idozi Anambra n'agbanyeghị otu pati ma ọ bụ ụka onye nọ na ya, ma kọwaa na ọrụ a na-arụ gbasoro ihe eji mara ndị otu All Progressives Grand Alliance APGA bụ nke ebumnobi ha bụ ime ka ọha mmadụ bụrụ ndị atụrụ n'agba ụbịam. Gọvanọ gara n'iru kwuo na obodo ọhụụ bụ nke a ga-ewube na ya bụ okporo ụzọ awara awara ma kọwaa na eji nwayọọ nwayọọ na-ese ya. Onye ji ọkwa Transition Committee Chairman nyegara ọrụ mba North Sa Ogochukwu Ekwueme kwere nkwa na ndị mpaghara ahụ ga-aga n'iru na-agbanyere ọchịchị Gọvanọ Soludo aja n'ukwu. Onye eze ọdịnala ndị Awa Igwe Israel Ezue, President General ndị Awa Chief Raymond Ofo ya na President General ndị Ufuma Retired Commodore Clement Ofo kọwara na ọ bụ n'afọ 1978 ka ha bidoro na-ayọ maka ya bụ ụzọ wee too Gọvanọ Soludo maka imezu nkwa ya. Anọ na ya bụ mmemme gbapee ya bụ okporo ụzọ. Ejike Abana maka akụkọ ụwa ABS.